ndị Igbo be anyị kwuru ya sị na akọta akụkọ dị onye ọya mma na-arụ ọ tụgharịa na anụta ka arụ eze kwụkwanụ nya bụ na eze na-achị ọfụma na ikwu amarọ na ọ bụ ibe ga-ezi ya. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Iji wee gbakwunye na nkọwapụta nke nkọwarị ihe gbasatara nwaanyị ịnụ nwaanyị ibe ya, achọ m ka m jụọ gị ajụjụ tupu m agawa n'iru. Jụkwana ndị Igbo niile ajụjụ: ọ bụ ihe ziri ezi na omenala na ọdịnala Igbo na nwoke amụtaghị nwa nwoke ji ejekọta nwa nke ndị oyibo mere adoption wee hazie ngwuru ya? Iji wee kọwaa okwu a, ọ bụrụ na nwoke bụ di mbụ unu nụrụ nwaanyị mana nwunye ya amụtaghị ya nwa nwoke, ikekwe ọ bụrụ na ọsọ nwaanyị ka ọ mụtara, nwoke ahụ nwere ikikere dịka o si wee gbasata ọdịnala Igbo ịga jenụta nwaanyị nke ugboro abụọ iji wee yọọ chi ka ama na eji amụta nwa nwoke ga-aghachi ngwuru ahụ ga-anọchi obi. Onye ka ọ ga-abụ ịbịa n'Africa as a whole, mostly in the Igbo culture, the importance of the male child in African culture ọ dị nnukwute mkpa rie nne, maka nwoke ọbụla amụtaghị ọnọchi obi, nwoke ahụ ezuchaghị ezu na nwoke. Hear it from me. Eziokwu na o nwere ike nwunye ya nke izizi nwere ike ọ mụtara ya sọ nwaanyị. Aṅụrị nwoke ahụ anaghị ezucha oke. Ọnya bụ na nwoke ahụ na-eje aga anụ nwaanyị nke ugboro abụọ iji wee yọọ chi, yọọ ana, yọọ ndị mbụ, yọọ enu ka ama na ị ga-amụta nwoke ga-aghachi ngwuru ahụ. Maka ọ bụ na ya bụ ihe mere, ịma na ama nna ga-echi. Nke abụọ dị n'ime ya bụ na ọ bụ na nwoke ha achọrọ nsogbu n'ezinụlọ ya ije kute nwaanyị nke abụọ, maka na ọ bụghị ụmụ nwoke niile na-ekwe eme ya bụ ive. E nwere ike na onye be ya ataka isi ọnụ jọtuo ofu nwa ha nwaanyị ka ama na-eji aghachie na ngwuru ahụ, ịnụgharị ada na ngwuru nna ya ka o nwee ike ịmụsaba ụmụ na ngwuru ahụ, ka ama nna fa ka lileji nna ha, ka aha nna ha aghara ishi. Were anya nne na ngwuru maọbụ n'ala Igbo maọbụ n'obodo, ị ga-afụ ihe m na-ekwu. Nke ikpete maazụ bụ na ọ bụrụ na ezinụlọ amụtasọ nwaanyị, ikekwo ọ bụrụ na ime nwaanyị ihe niile na onweghị onye chọrọ ịghachi ngwuru nna ha na-eje eme nzukọ wuti ndị mbara obu, ụmụnna, ka ama na eje ekuchi nwaanyị na ngwuru ahụ maka na nna na nne anọzighị. A na-akpanya bụ ihe akpa tupu ejekute nwaanyị. O nwere onye eji wee kwudo ijekute nwaanyị n'afa ya nwa ka eji wee kwudo, mana ọ bụ n'afa iji wee ghachi ngwuru ka ama nna ka aha nna aghara ishi na ngwuru ahụ. Ama na nkụzi a na nkọwa a na o doro gị anya. Biko, ọ ga-ebe nnọọ ọfụma. Sonyere m, gbasara m ozi a, gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe nkiri. Aka m bụ nwanne gị nwoke bụ Maazi-UC, onye nụ na-akara ibe ya Igbo. Ndewonu.